Ụmụ ibe, ndewonu. Onye ọbụla sị na ihe a ga-eme emekataghị nwee isi, si onye ahụ were isi ya tinye na ya ka o nwee isi. Maka na nwatakịrị ọbụla ị hụrụ sị na nne ya na nna ya emekataghị mechie anya ọ bụrụ ụra, ngwanụ ya bụ nwatakịrị bịanụ ka o mechie anya nke ya rahụ ụra ka Igbo were anya ha wee hụ. Ngwanụ, otu a ka ọ ha m n'onu. Ụbọchị nta achụọ n'owere nchi ka ụkwụ ha nwaanyị eme gịnị ya tụkwasị ya di ya. O nwekwara ike mgbe ụfọ ka ụkwụ ha di nwaanyị ọ tụkwasịkwa ya nwunye ya. Ụwa bụ dịka egwu nwa nkịta na ibe ya, onye daara ibe ya, ibe ya daara ya. Ụwa na-aga silili werere. Ngwanụ, o nwere ka m ga-esi bewe akwa enyi m nwaanyị nwụnahụrụ m, bekata akwa ya anaghị m emechi ọnụ, enweghị onye na-agụgụ m. Ewekwazie sị nwoke m, ị na-eme ka ịghọta na ị maghị ihe gburu nwata nwa agbọghọbịa. Ngwanụnụ, ka emesịa na ụmụ ibe.